Hello everyone, how are you? This is Linda. If you are just joining my channel for the first time, my name is Linda and I'm a healthcare professional. So I conduct my lessons in Igbo language and then at the end I will summarize it in English language. So again, if you're just joining me for the first time, I conduct this lesson in Igbo. Igbo is one of the tribes in Nigeria. So Nigeria is in West Africa. So in Nigeria, we have three major, just major, because we have other languages and dialects, like multiple of them. So, but we have three major languages. We have Igbo language, Hausa language, and the Yoruba language. So, yeah, so I was born and raised in Igbo land and we speak Igbo as our language, okay? So I'll go ahead and start with the lesson for today. It's going to be about cough etiquette, okay? Some people say etiquette, some people say etiquette, okay? So I will go ahead and start right now, all right? Please do not go anywhere. I have a song for you. All right, I usually try to pick a Bible verse. I usually try to sing a song, and I started also giving you at least a word for the day, Igbo word. So then if you see someone from Igbo tribe, you may be able to say one or two things to them. All right, so just stay put. All right, so let's begin. All right, ndị ebe anyị ndewo no kedo n'otu unu mere mma no maazi unu mere agha unu mere agị unu agbapele ọ dị mma. So ọ bụ na taa wụ mbụ ị na-apụta n'ihe mmụta nke aha m bụ Linda maọbụ ihe dị. So amụrụ m n'ala Igbo, m tokwa n'ala Igbo. Abụ m onye gụrụ ihe maka ilekọta ndị ọrịa. Okay, so and then ana m ada eme ka nkụzikwa ahịa ka m nwere ike share maọbụ gbasakwa ozi ọma ihe gbasara ahụike. Okay, were ihe mma na ihe m mụtara were nyekwara ndị ọzọ aka ka ha mụtakwa wekwara tinye ya n'ọlụ. So ihe ọ bụla ka na-abata na ihe mmụta ma na nke mbụ, ọ na-eme mbịa jiri Igbo sụọ ya sụchaa kụzicha den n'ikpeazụ ma chịkọtazie ya ọnụ were okwu bekee chịkọta ya ọnụ. Ndị ana m ka m achọ ịgụrụ ga-abụ, so onwe ebe ga ọ na-eme mmecha ma bịa gụọ achọta abụ m ga-abụrụ gị, then ma achọtakwa Bible verse m ga-agụrụ gị, then ma ebidokwara m ịkụzi tubete nke ahụ bụ fọ ndị a na-asụ ma Igbo ma ndị a na-aghọta m Igbo. So ebidokwara m ị na-ekwutu at least ofu okwu Igbo, so that ka onye ọ bụla ịbatara ebe a ga-enwekwara ike mụtakwa ofu ihe ma ọ bụ abụọ n'asụsụ Igbo. Okay, so ihe anyị ga-akọwa taa bụ maka omume dị mma na-eme maọbụ ị nwere ike ime ma ọ bụrụ na ị na-akwa ụkwara ma ọkwa na ị na-ezi ndụ nke ka hapụ ibufusi ndị ọzọ ọ bụ na ọrịa nọ n'ihe ahụ ị na-akwapụta maọbụ ezipụta na ndụ ka hapụ ibunye izu mere, ụfọdụ asị na izu mere, maọbụ ịkwa ụkwara ka hapụ ibufekwana ya ndị ọzọ. Ndị bekee asị na ọ bụ cough etiquette or cough etiquette. Okay, ọ dị mma. So ihe m chọrọ ikwute na ya bụ oke ihe gbasakwara maọbụ ịkwa ụkwara. Ọ dị ọtụtụ ihe nwere ike ịkpata ya. Ọ bụ na mmadụ nwee ọrịa ahụ a na-akpọ azma, okay, mmadụ nwere ike na-akwa ụkwara mgbe ụfọdụ. Ọ bụ na mmadụ nwere ihe a na-akpọ acid reflux, nri a na-adabacha ọfụma ma onye ahụ rie nri, ndị bekee asị acid reflux, mgbe ụfọdụ ihe eriri eri ya dị ka ọ na-apụta, o nwekwara ike kọsụrụ mmadụ ụkwara. O nwere ọrịa ndị bekee na-akpọ COPD, okay, chronic obstructive pulmonary disease. Mgbe ụfọdụ ndị na-aṅụ ese siga o nwere ike mee ha, ọ nakwa akpata ịkwa ụkwara. Ụfọdụ ọgwụ ndị mmadụ na-aṅụkwa ụmụ ụfọdụ like lisinopril for blood pressure, ndị mmadụ na-aṅụ maka ọbara mgbali elu, nwekwara ike kọsụrụ mmadụ ụkwara. Mgbe ụfọdụ kwa ụmụ ụfọdụ ihe like anwụrụ ọkụ, otu a na-eji nkụ esi nri, nwekwara ike anwụrụ ọkụ ahụ nwere ike mee mmadụ ya kwa ụkwara. Ọ bụrụ mgbe ụfọdụ na osisi na-amagasị ụba ọhụụ, ọtụtụ osisi na-ama ụba maọbụ flawa, o nwere ike kọsụrụ mmadụ ịkwa ụkwara, ndị bekee akpọ ya pollen. Dust kwa, just dust, even ọ bụrụ na Nigeria ugbu a dust juru Nigeria everywhere dịka ugbu a, maka Harmattan season.
ya oge Harmattan, so o nwekwara ike ime mmadụ akwa ụkwara. Ọ bụrụ na mmadụ na-ana ara ebe kemịkalụ juru, maọbụ ya ihe ndị bekee na-akpọ kemịkalụ, ọ bụ kemịkal so ọ bụrụ maọbụ nke eji arụ ọrụ ubi, ma ọ gị nwere ike kọsụrụ mmadụ ụkwara. Ọ bụrụ na mmadụ nwere cold, ụfọdụ akpa head cold, so o nwere ike imere mmadụ ịkwa ụkwara. Ọ bụrụ na mmadụ nwere pneumonia, ọ bụrụ na mmadụ nwere flu, ọ bụrụ na mmadụ nwere ọrịa obi, ọ bụrụ na mmadụ nwere ọrịa kansa na ngụgụ ya, lungs ya, makwa na onye ahụ maọbụ onye na-ese anwụrụ ọkụ, enwe nke a na-akpọ smokers cough, ọ bụrụ onye na-ese anwụrụ ọkụ. So ihe ndị ahụ nwere ike ịkọsịrị mmadụ ịkwa ụkwara. So mgbe ahụ kwanụ ahụ gị na-achọ iwepụ ihe ọjọọ ahụ nọ n'ahụ, so ya eme onye ahụ enweda reflex ịkwa ụkwara ahụ. So ọ bụrụ na ị na-akwa ụkwara maọbụ n'ihi na eze ndụ, ama mgbe ụfọdụ ọ bụ ụfọdụ ihe niile ndị a, like ihe mkpọrọ aha, ihe dịka smoke, anwụrụ ọkụ, maọbụ lese, maọbụ osisi na-ama ụba, ihe ndị ahụ ọ na-efe efe. Bata ọ bụrụ na onye ahụ nwere ihe dịka flu nwere ike, maọbụ ọrịa covid, o nwere ike bufee ya ndị ọzọ. So ọ dị mma ọ bụrụ na onye ahụ na-akwa ụkwara makwa na-ezi uzere maọbụ ezi umere, ọ dị mma ka onye ahụ kpuchitata ya, so ị nwere ike iyuzu ihe ndị bekee na-akpọ tishu, ga-ewere ihe tishu ahụ kpuchi ihu imi gị maọbụ ọnụ gị mgbe ị na-akwa ụkwara ahụ ma izu umere ahụ. So then ọ bụkwa na onye na-eyuzu handkerchief, ọ dịkwa oke ga-ewere handkerchief kpuchie cover ahịa ahụ, wepụsie ihe ahụ pụtara. Beta ọ bụrụ na ị na-eyuzu handkerchief, because ọ bụrụ just tissue nkịtị were ga-eyuzu, ga-etinye ya na trash, maọbụ tikọta ya ọnụ, maọbụ tinye ya n'akpa, iru ebe trash nọ ga-etufuo ya. Beta ọ bụrụ na ị nweghị ya na handkerchief bụ ihe ị nwere, iyuzuchakwa handkerchief, zụọ handkerchief ebe o buru ibu. So nwa mgbe dịka ihe ahụ na-eme onye ahụ, ga-eyuzo gafe iyuzo ofu handkerchief the whole day, iyuzo ga-etipakwa ya n'akpa, maọbụ tinye ya ebe ihe ga-esa mmiri dị. So mgbe iyuzuchara ha niile, dọkọta ya ofu ebe, then saa ya mmiri ya dị, were mmiri ọkụ sama ya ka ihe ọjọọ niile ahụ na ya nọpụọ. And mgbe ị na-emechi ihe ndị a, maọbụ tishuo maọbụ handkerchief, mee ka eshọn iji mmiri na ncha kwa aka gị. Ọ bụrụ na ị na-ebe ha sanitizer nọ, hichaa aka gị, mee ka eshọn ịkwara aka gị, ka ị hafụkwana ibufere ya ndị ọzọ. Then ọ bụkwanụ ndị anọghị ebe ihe ndị ahụ, na-echetara mgbe anyị na-eto, nna m na-eyuzu ma Izol ma Ditol, even ọ na-etinyecha na mmiri o ji asa ahụ. So were ihe ndị ahụ, because hichasịa ebe ị nọ, because ọ na-adị mma nọtụkwa ewere ihe ndị ahụ, maọbụ ọ bụrụ na ị nwere ihe eji ehichasị ụlọ, maọbụ ihe eji sanitize ụlọ, maọbụ mmiri na ncha, just hichasịcha, especially ebe ahụ a na-ada emetụ ya aka ọ dị oge ọbụla, hichasị ebe ahụ. Ọ bụkwa na ha nwere bụ Izal, ụfọdụ akpọ ya Izal, ụfọdụ akpọ ya Izol, nke ọbụla ị kpọrọ ya nnọọ, ụfọdụ akpa ya Ditol, ụfọdụ akpa ya Ditol, nke ọbụla ị nwere, were ya hichasị ebe ahụ ị nọ. Then ọ bụrụ na ị chere makwa na onye dibịa bekee gwara gị na ihe ahụ ị nwere na-efe efe, then ọ ga-amanụ mgbe ahụ nọ n'ụlọ, apụla ebe ndị mmadụ juru, aka ịhapụ ibufesi ya ndị ọzọ. And then ọ bụkwa na ị nidiri ịga ebe ndị mmadụ nọ, kpuchie ihu gị, were mask kpuchie ihu, nọ n'ụlọ. And kụziekwara ụmụazị ihe ndị a, kụziere ya ụmụazị. Alright, so ka ị kpuchitakwa n'onwe gị, kpuchitakwa ndị ọzọ. Right? So aga m ejisi ike ugbu a bịa ga kụzie kwuo obere ihe a, kwutukwa ya na bekee, then ma bịa gụọ Bible verse kọrọ unu abụ. So nwee bigger. So let me go back to English. All right. So what I'm talking about today is cough etiquette. Some people will say etiquette, some people say etiquette, however you say it. So there are many reasons why people may cough or sneeze. I'll just list some of them. Asthma, acid reflux, COPD. Some medications like lisinopril for blood pressure can cause cough. Smoke, pollen, dust, other chemicals. When somebody has cold or pneumonia, flu, heart failure, lung cancer, or some people that smoke cigarette, they have what is called smoker's cough. All right, so this is just the body's reflex to clear all those irritants. So then you cough, and then sometimes people sneeze. So, but if you're doing those, if you're coughing, you're sneezing, please use tissue. Use a disposable tissue. And if you don't have disposable tissue, use a handkerchief. When you buy a lot of handkerchiefs, so when you have a cold or something like that that's making you cough or sneeze, use them. Don't just use one the whole day. Use them, put them maybe in a bag, or at least put them on one side of the house or in a basket, whatever you have. Put them there. Then wash, if you have to wash,
like the disposable tissue, you don't have to wash it. But if you're using handkerchief, wash them, and wash them with hot water. Even some people will boil it, but I'll say wash it with very hot water. Pour hot water in there, let it soak with your Omo or liquid soap, and then wash it. Don't hurt yourself with the hot water, but boil it or pour hot water and let it stay there so it can kill all the pathogens. And then after using the tissues or the handkerchief, sanitize your hands, wash your hands with soap and water, clean the environment. Every once in a while you can clean with sanitizing wipes, you can clean with soap and water. If you have Dettol or Izol, some people call it Izol, some people call it Izol, some people call it Dettol or Dettol, whichever one you have. You just clean the environment, wipe them down, and stay home if you are sick. Don't go anywhere. Don't spread the disease if it's something infectious. Not everything that's causing you cough or sneezing is infectious, like pollen or something. No. But if you have something like flu or COVID, stay home. Wear mask. If you have to go where other people are, wear mask. Protect yourself and other people, right? And teach kids how to do these things. Also, remember, if you do not have tissue, if you do not have handkerchief, use your elbow like this. Cover your mouth or your nose with elbow when you cough or sneeze. Let me say that in Igbo. So onwe ihe m chefuru ndị ebe anyị. So ọ bụrụ mgbe ahụ ị na-akwa ụkwara maọbụ na-esi ndụrụ, ọ bụrụ na ị nweghị handkerchief, ọ bụrụ na ị nweghị tissue, biko were ebe nku aka gị, ebe ime nku aka gị ebe a, dote ya otu a, sneeze, kwa ụkwara ahụ maọbụ see ume na ahụ. Okay, then kwakwa aka gị. So yeah, so after using your elbow and all that, make sure you wash your hands too. Okay, so let me say the Bible for today. Isaiah chapter 9 verse 6, it says, "For to us a child is born, to us a son is given, and the government shall be upon his shoulder, and his name shall be called Wonderful Counselor, Mighty God, Everlasting Father, Prince of Peace." Okay, so the word of the day today is ka emesia. Ka emesia means goodbye. You will always hear me if you pay attention. Whenever I finish teaching, I'll say ka emesia. That means goodbye. I'll spell it in English. K-A, that's, there are two words. K-A, which is ka. Emesia, E-M-E-S-I-A. So, ka, one word. The other word, E-M-E-S-I-A. So that's ka emesia, spelling it in English. Okay, so that's goodbye. To spell it in Igbo, K-A, that's ka. Emesia, E-Me-E-Si-E-A. Emesia. So two of them, ka emesia, that's goodbye. Previously, we learned about kedo. Kedo means how are you? Also, previously we learned bia. Bia means come. All right. So we're almost done. Stay there. Okay, don't go anywhere. Let me sing for you. So the song today is just glorifying God, thanking God. It's saying, thank you, God. Thank you, God. Imena, Imena, oh, Imena, Chineke Imena. I'll sing it again. Imena, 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 Chineke Imena. Sing with me. Imena.